enwere ndị nọgidegoro n'ụwa ebe ha na-ata afụ, ọgba mbọ n'elu, ọgba mbọ n'anị, ọgba mbọ n'etiti na-abụ ka obinie ele onwe ka o si ebini. Achọrọ m ka ị mata na enwere chukwu okike, enwere onye ọ ga-abịa ịgakwuru ya bụ Chineke na-emere mmadụ ihe. Ịgakwuru ya, Olise eluigwe ahụ ịgakwuru enyere gị aka, ka Chineke nyere anyị aka n'ebe anyị na-ata afụ, n'ebe mkpa dị. Enwere ndị bụ sọsọ abụmọnụ abụgoro ha n'ụwa, sọsọ ya ka ha na-afụ, mana ezigbo blessing enyegoro gị, ngọzi agọzigoro gị n'ụwa, onwero nke bịagoro na ndị gị. Nne jekwuru Olisa, enwe chi na-aza ekpele, ya ka nna ekpele gị ekpele taa, si na ngọzi niile enyere gị, ma nke enyere m, ma nke enyere ezinụlọ m, ọ ga-abịa na mmezu taa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.